It is time to suspend the subject of marginalization until we have cleaned house. We are giving those who want to marginalize us even more reasons to justify that marginalization. We must first clean house. Part of that house cleaning must involve a concerted return to unity. We must unite. We must unite. Unity is not the absence of difference. Unity does not mean that we all agree on everything. Unity means a decision to come together for a greater goal despite our differences. Unity is a beautiful act of sheer will. Unity is an act of intelligence. Unity comes from the ability to think lucidly. If all of the governors of the Igbo-speaking states and all of the senators from the Igbo states decided to come together in unity and put away party affiliations, it would confer on Igbo land a great bargaining power for policies that will benefit all of Igbo land. Different ethnic groups in multi-ethnic countries across the world all engage in this kind of political bargaining. But for this to happen for Igbo land, there must be unity. But first, I want to return to what I said earlier, Igbo, bu Igbo. The contemporary distinctions we often make today about Igbo identity, they're not cultural identities, they're political identities. There's a difference between a cultural identity and a political identity. When we say somebody is Delta Igbo, it is a political identity. It is not a cultural identity. Igbo-speaking peoples are one nation, one language, with different dialects. All languages have dialects. A dialect is not a language. Malife na sokpolim nobi. No bu na so anyi siso, no ni bu no wendi ni dia no okwu enyi. Wasi kobobu na common onye yekwu. Chukwu dalu na ndi jekwa akwụkwọ karịa anyị na-ekwukwa okwu maka udo ndị Igbo, ka ndị Igbo bịa kọma, ka ndị Igbo nọkọma. Anyị achọ freedom, anyị achọ ịnọ nke anyị. Anyị achọ ịnọ nke anyị. O nwere ka anyị ga-esi nwe he n'ọbụ na ya nọ na n'udo. O nwere ofu ife okwu ka onye ọbụla wetọsi na anyị adịghị ekwekọrịta. Mebi na onwe ofu ife kpaghani o ji bụ na ya fụ n'onwe anyị n'anya. Ka anyị wetọgoda nke fu, ka anyị face the written. Nnụ anị ndị Abakpa. O nwere ofu ife mmụ ha n'akawa. Ị ga-afụ mmadụ na-abịa mmadụ atọ ndị Abakpa n'ifu n'onwe n'anya. Mana ifili na wa achọ imegide onye ọzọ. Ọ na wa achọ ịbụ onye bịa abịa ka ilo na wa dịka wa mụma asọma. Wa chọ imegide onye ọzọ, wa chọ imegide onye Igbo, wa bịa kọma, bịa megide onye fu. When imesieri we chipu. Nchọ ka anyị bụ ndị Igbo apply the same thing. Osogoda bụ na ndị Imo State anyị ma isi ife ndị a na-ekwu. Imo State adị eji anya afụ Anambra. Anambra adị eji anya afụ Imo State. Ndị Anambra adị eji anya afụ ndị Abakaliki. Ogele nchawa adọwarị onwe. Amaizi amụ ndị ọzọ. Sometimes ụfọdụ oge even n'ime Anambra ị ga-afụ n'ụfọdụ obodo adị eji anya afụ ụfọdụ obodo. Ụfọdụ ogbe adị eji anya afụ ụfọdụ ogbe. Nwene na nwene adị eji anya afụ onwe. Anyị asị biko ka anyị butọsị ụmụ ife ndị a. Ka anyị bịa kọma, ka anyị bịa dozi mkpa kpedu anyị is more important tupu anyị ekwume ndị ọzọ. O nwekwa onye ọzọ nchọ ka anyị gee ntị. Amena m kọba ya afụ gị ife onyonyo efu mbụ. Nchọ ka anyị gekwe ya bụ okenye ntị. Ka anyị fụkwa. Ka o wokwe anyị n'anya na anyị na-asị na wee kegbu anyị. Ka o wokwe anyị n'anya ife ha ya anyị ji ekwe. Uye n'ugwu, wagụ ya Anambra, wagụ ya Ebonyi, wagụ Rivers, wagụ Bayelsa. Bịa gụ ya Edo. Ketiekwe ndị be anyị ketie n'ime Edo. Ka ngwakwa anyị nkewa ka wee je na-ekegbu anyị. Onye nke unu chọọ ige ntị ga-egbu anyị n'anya n'Igbo tebe ụba anyị shi nne na mbụ n'oge mbụ tupu wee kreti obodo Nigeria ka ntị oyibo n'ime ka ogbu anyị n'anya.
tupu wee kreti obodo Naijiria. Ndị Igbo kachasị n'obodo enini ya afọ. Anyị nọ be ncha. Be ndị ọzọ na-eklemusi tata na wa bụ ndị nweni. Ndị Igbo te bụ ndị nwesi befu. Mana unu maina politically wee mezie anyị ya sisa anyị. Wee ji ike n'alisi anyị anyị. Wee ji ike n'ala anyị population. Wee ji ike n'ala anyị ife ncha. Anyị asị ka anyị kpụ udo. Anyị asị ka anyị bịa kọma. Ka anyị hapụ ife ese eni. Okwu anyị aga egbu ndị Igbo. Ndị Igbo unu ese okwu anyị too much. Ka anyị hapụ ife ese eni. Ka anyị dozie okwu. Ka anyị bịa kọma. Bịa dozie ife kpedu anyị. Ka anyị nene kọbụ ndị Igbo wege enweghekwa onwe ọzọ. Geenụ ntị okenye. Ọ bụ ndị ka subscribe that to my YouTube channel. M na-arịọ ife gbasịrị ndị Igbo. Ife ga-eme ndị Igbo bịa kọma. Ozi ọma gbasịrị ndị Igbo ka m na-ekwube. Bikodo ka subscribe wa. Gbatikwa your notification bell. Na ọ bụ na ntinye video, ị ga-abụ onye izizi ga-afụ anyị. And ifukwa bikodo engage ye. Share it to any platform ka wa na-afụkwa. Na anyị bụ ndị Igbo, anyị bụ ofu, and anyị need ịbịa kọma anyị. Daalụnụ. Wanted the North to remain monolithic for some reason. They wanted it because they wanted to hand over power to the North. And they used Middle Belters to beef up the population of the North before independence. And though before independence, if you look at the population, go back to history, all these things are there, you can Google and see. The Southeast and Bamenda had the highest population, followed by the Southwest and the North, that is including the Middle Belt, had the third population in terms of numerical strength. However, the British wanted to hand over to the North and therefore denied the Middle Belters a region for themselves. Though after independence, the southern minorities were given Midwestern region for also political consideration, which now we know as used just to whittle down the strength of the South.